2 points m chọrọ igbotowe ebe m gbene. One, ị were a businessman, were a businesswoman. Bịakete. Business nwere language, nwee characteristics, nwee ihe eji mara business. Ka one. Two, enwete ikpe ga-eshi na-ejiri ṅụ. Ikpe jiri ṅụ. Mana otu ishi react ya, otu ishi present your own case, eme ikpe ahụ amanụ mmanya ọṅụ anya. All 2 points m chọrọ ịbịa mmanya n'ebe a. And ebe m ga-eshi sere okwu mọwụ ihe a megị n'ekiti Very Dark Man and B-Lord. Now let's look at it this way. Very Dark Man rege gara China, mee video na China, na Chinese stores, ebe ọ zụga ahịa, ebe ọ gosigaghị ihe ote Chinese people shi arụgharịga iPhone 17 Pro, both the repackaging, everything. Ya egosicha ihe ndị a niile. Na ya ga-alọta. Na ọ bụrụ na ịchọ ịzụta such phone, nekwa ego ole yere gị 280,000 naira. Ya gaa n'ihu si, na ọ the same phone ahụ B-Lord nere. Na B-Lord rege ka 450,000. Na ọ dị ọnụ. Ya akpọ ya extortion. Ya sị na ihe shiri ike na Nigeria. Ya sị na Nigerians ekwesị ka squeeze we ha that hard. Ịma ụnụ ma na otu okwu ya na-adị because of ihe isi ike. Ya gaa n'ihu ụnụ hụrụ otu shi present ya dị mata. Na B-Lord na o ji 170,000 na-ere one phone. Na lekwe the actual cost price of this phone. Lekwe ego ole erege both shipping and everything. Na ihe niile na ọ gbara ya onwe ya n'aka 280,000 naira. Ka wụ presentation nke VDM. Now, in order to react to what Very Dark Man did, B-Lord gawazie dig wezie ihe ordinarily onweghị time ya, because n'iwe ya gaziga dig were ihe ha na 500,000, not a big man, a multi-billionaire, gaga chọwazie nudu Very Dark Man ọ kpọsara ọ na-ererewe ihe ewe ihe dịrị ya n'ọchịchọ nke ya, ihe mmadụ ji onwe ya eme, ihe o ji onwe ya emewe ihe gbasara ya. Ya were chọwa ya nudu ya, chọtakwana ya na-azụgharịga ya na-azụ ya 500,000 ya zụjụ were post we. Ka m gwazi unu ote mmadụ abụọ ashiri dị very wrong. Ha abụọ dị very very wrong. Ha abụọ emete ya. And abịa mebe bịa sị ha ọwụ ha nwa ka m gwaga. Agwaga m onu nwa wụ ụmụnne m ndị na-anụ ihe m na-asụ. N'ihi na one thing with internet wụ global mahadum. A lot of people learn differently. Nghọta dị n'iche n'iche. Mmadụ nwere ike ịhụ ihe a Very Dark Man mere, ya sị na o metere ya. Mmadụ nwere ike ịhụ ndị otu ndị na-efolo Very Dark Man akwụla asị yes na o metere ya na ihe shiri ike this and that, na ọ bịara iri ha ọchọchọ, na ọ bịara iri ha mogo. Another group of B-Lord, ị gakwa na comment section ha agwakwa Very Dark Man na ọ bịagakwa na obe juru na B-Lord bụ no big name. Nke nwere fan base, onye nke enwe fan base. Gị na-eme ihe ga-eghọta na enwere onye na-ele anya n'ọnụ, na enwere onye na-ele agwa anya. Ụfọdụ ihe ị na-eme, some of them ebido tiwe ya into practice. Na aka ngwazi unu ebe Very Dark Man shiri mee mistake. Amechakwaga ma gwakwa unu ihe B-Lord kwesịrị ime ọ na-eme ha. Very Dark Man gara na China zụọ ya lọta kpọsa ya 280,000. Werezie business ke B-Lord were merezie ebe mgbakwasịkwa enwe ihe wụ I will pull you down to sell mine. Ya na-ekwu okwu ya wụ business. Enwe ya na-akpọ business rule. Ọ bụrụ na ị maghị ego ole mmadụ zụrụ ahịa, you have no right to say that that person's product is expensive. Ọ bụrụ na ị maghị ihe mmadụ zụrụ ihe, ị nweghị right i question ihe ọ na-ere. Ọ ya ka eji nwe abịa na line ebe a na-ere one particular product. Onye ikpe gị ikwe ọnụ, ịpụ gị ikwe ọnụ, you find out that all of them are selling differently. Enwere ndị nke ha dị cheaper, nwere ndị nke ha dị more expensive. Ọ dịra gị nwa customer ebe ọ sọrọ gị zụrụ.
ọ bụrụ na VDM market chara ahịa ya ahụ si adị amama lekwe na 280,000 ya akpa ha the phone kọwacha the phone werezie ke Blord as an example, even though no kwesịrị but ọchị ga connect aha that Blord ọchị connect to that name ọ na asị some of you may not know ọ na ịghọtacha phone m na-ekwu ọ the same phone Blord na-ere ọ gara aga kpọwego ole Blord rege ke ya is none of his business. Ihe ọ ga-asị for ndị na-aghọtacha phone na ọkwa the same phone na Blord na-ere na Blord nwere ndị zụrụla that phone when the chocolate zero from him. Now, Very Dark Man was actually talking to his own fans. It was a rahia. I want Very Dark Man na kaya not the same phone na Blord nere. Not what the same phone no ya we here. Na lekwe go le ya nere ke 280,000 naira. Let me tell you another thing. People chorizo ya. The whole customers both mandinke ya, mandinke chorizo from Blord. Ha ga joy go like a Blord rege ke. Ha ga mara go le Blord rege. Bia mara go le rege ke. Also ha zero from him. O ma kwende ga say as long as all Blord. Also we ere 1 million ha ga zero from Blord. Please, I want you to understand this. And when hebe video Blord go siri onwe ya na ya no na China. Na ya zero phones ya. Those phones na ya zero na China. Na ya gara China ga zo. Onwe hebe go siri onwe ya na ya no China now. Na ya zero this phone. Source o jiri zuki ya enweghị onye mana. O nwere ike ọ nọ na Nigeria made the order. N'ime onwe ya, ya hụta na phone na ọ dị cheaper than the main phone. Ka ya were nyere Nigerians aka. Ya nọrọ ebe ahụ mee order, ọ gaghị China. Oji ha ya onwe ya, oji ha ya nwe onye hụrụ video mgbe ọ gara China. Ya eme ya order, sị ka ya were nyere Nigerians aka. Ọ bụrụ na ọ Chinese man ship dara ebutatara the phones wonye riri ya. Blord were big billionaire. O nwere ka uno send mmadụ ngwa gaa China gotere these pieces of phone erutebe ego ole kere ego ole ya kpọlata onye aha ọ gaghị ama na onye ahụ riri ya eri n'obi ya ịma ihe o tiri na those phones or 20,000 naira or 30,000 or wụrụ 40 based on ihe ya onwe ya zụrụ the phone naanị ama source o jiri zụ ya o mere order bulata ya na ọ bụrụ na Very Dark Man mere video ke ya n'ụdị na these same phones Blord regekwe ya ọkwa the same phone mbere ireshu n'ebe mana erege m kem 280,000 naira. Blord hụ such video Very Dark Man mere mgbe azụ ọ ga-question onye ahụ o diri ga-azụtara ya those phones si ya ọ gịnị kpatara phone na akwa the same phone lee ihe Very Dark Man regeke ya ọ gịnị mere kem ji dị oke ọnụ ya ọkwa na o nwere Chinese man o diligewit ya kpọọ ya si ya na the same phones iresịrị m lee ihe somebody bịara China zụrụ ya kem na aga m erekwe ya ere. Ndị China they like negotiating. Ha anya business. O nwere ike si okay in that case. Ka ya send area extra 30 or 40 pieces free of charge. Ga cover blend that to that particular price that be Very Dark Man orege in order to maintain that customer relationship. Mmadụ na-akụziri mmadụ ibe ihe. Ị ga-adọrọ mmadụ gị dọtụ ya n'ala rigoro ya elu ka iwe mee gịnị ka iwe rigoro eshi wota ha eme. And now because Very Dark Man present the case ya in a way that he has Nigerians at heart. Mana ihe Very Dark Man no ma ihe Blord rege phone ya 450,000. Mana ọ maghị ego ole Blord zụrụ phone ya. I hụrụ Very Dark Man na China ebe ọ zụga these phones ebe a na-arụ ya the factory ndị rege ebe repackage ihe niile. Mana ya ahụhụ Blord we big name. O we multi-billionaire. O nwere ka o mega other things dị mkpa. Dige mmadụ si phone a dị ọnụ ala. Zụta ya ka m were nyere Nigerians aka tinye obere gore. Ahịa ị ga-ere ahịa according to oteshi zụta gị check expenses gị nwe ihe na-etige gị tizere mana enweghị onye ọfọsụrụ enweghị onye ọmaịrị ọwa ahịa kpọsara akpọsa gị gara gị kwụ ọnụ enwe nke chọrọ ịzụ gị zụrụ. Business nwere rules and regulations bind ga ya and you must follow it. Ọ dị ka mgbe gị na nebong nọ customer guzoro n'ihu nebong na-ekwe ọnụ gị si apụta na ahịa ahụ na o mebiela na ọ dịghị mma na ya bịa zụrụ kenụ ọ na mmadụ ejide ma kwanyere onwe ya ugwu ọ ga-ata arụ. Now, ebe Blord siri mezie mistake ke ya wụ. Mgbe Very Dark Man mere this video. Kwuwe that na ọ dị anya ukwu. Na tina ọ ga-eme ala ka ọ extort or that na o ji 170 rege ke ya. Na lekwe actual cost price, both shipping fee and ihe niile. Na ke ya na ọ dị oke ọnụ na Nigerians say need such extortion. Mgbe ahụ ọ nọrọ Very Dark Man kwuchara that thing. Ọ bụrụ na mgbụ nwanne ya nwanyị or in anywhere very close to him. You use the same pattern VDM use.
ọ ya wee ba m nye m gwara m kwuru earlier na enwere otu ikpe ga-esi jigidere mmadụ, otu isi react a ga-emezi ikpe ahụ mmanụ. Ọ bụrụ na Blord pụtara si mee address customers ya, fans ya, si na phone a ebe ya zụrụ ya dị iche, na ugbu a ka e realizere na onye reshiri ya oke ọnụ, na ihe a zụrụ ka eji nyere Nigerians aka, na actually ya akpọla the company, or ya akpọla the Chinese man ship with these phones, or ya akpọla nwanne ya, or whoever that made that phone to get to his table, na ya negotiate yala. Na ije a very dark man gara na China emene ya ghọta the actual price, na ya dị very busy mega other things, na actually na mere phone order to help Nigerians, mana nevertheless na enwene some negotiations. Ya jụọla ya filiri ya ma na ndị arịrị ya ndị edijiri ọrụ riri because ya dị very busy, na a ga-enwe discount onye ọbụla chọrọ ịzụ. Were si ya, my brother, ị nweghị right ime vidio ahụ i mere, ọ dị very very wrong. Na ya rere 450 apụta na ya mega start ga Nigerians, no, na enweghị onye ya force bịa zụrụ, na ọ na ọma ihe ya zụrụ ahịa, na onweghị right ikwu na ihe ya rere ya too high. You present your matter well, people are water your own point. Enwe onye dị wrong, enwe ike call ya to order. Onye ahụ mekwara na ya mara mistake, next time ya check jụọ necessary question before ya eme gịnị, ya mantọ kamera bidekwue. Ọ mmadụ na-akụziri ibe ya ihe, but then ya onwe ya ị ga-akwụọ ihe ha na 500,000 iji ga dig way out ihe na-aga bara Nigerians uru, some things na-ekwesịghị ka ha bịa lewe ya, na-adịghị good for the society. Dig way bido post way ya bido just to fire back, ọ dị necessary. Enwere ọgụ dị mkpa ga-alụ ya alụ ya dịka ọgụ ụmụaka. Biko ọ bụrụ na ị nọ nga n'ugbo onunu elege m, ewu a fan of VDM or you a fan of Blord, ọ dị mkpa ka ịghọta n'ihi na enwe onye wụ saint, we all make mistakes. Ị gaghị ekweta na onye nke a wụ onye ịkwadoghị gị, hụtazie na ihe niile o mere dị mma. If you don't tell people this thing is not good, they will not learn, they will keep doing it, and ihe ọ pụtara wụ mislead gị ha. N'ihi na onye nwatakịrị ga-zuo oshi welata nyetụ mmanya si na kene ka ya zuru, ọ bụrụ na mmanya nara ya ihe ahụ anaghị, nwa ha wụọla onye oshi for life. Ọ ga-ahụta izu oshi na ọ something ya nidiri ime ka ya eji mee gịnị, mee nne na nna ya impress. Mana ọ ga-zuru sị m gị jụọ elebi isi weta ihe na ya agwa gị, gosi ya na o kwesịghị ekwesị, gosi ya na ọ dị njọ, gosi iwe ṅụ ya, ghọta na aka kpara ya, nne na nna ya ga-adị disappointed. So mgbe ị na-asị na ịwe fan of this person or ịwe fan of this person, mara na onye ahụ mee mistake, ị ga-adịkwa ngwa ime gị na ihe ị mekwara adịghị mma. Mgbe ụfọdụ mgbe a na-epost ụfọdụ ihe nga, ana m ahụ ndị na-asị nwaanyị mba nọ, take emotions aside, nwaanyị mba na ihe ikwuru ikwute ya, I disagree with you. Onye ahụ aga n'ihu kwuo opinion ya, which is also welcome. Mgbe ụfọdụ mbụ m sị ihe o kwukwara wee eziokwu, mana ọ bụ na ya nụ thank God ọwụ mme ka nwe the story, onye nwe the story ọgụ ga comment. Ị ga-enwe onye wụ saint, because onye ọbụla ma weaknesses ụta nọ na anam ahụ elele onye be ga-akwa anya. Ị ga-ahụkwa ndị ga-abịa ha ma ya dị ka mụ na ha bi like ha ma my problem. Nwaanyị mba no remove emotions from this. Ihụrụ kele ikwuru gị ikwute ya, I disagree. Na ekwesịghị ịgbaghara onye ekwesịghị ka agbaghara ya, gaa n'ihu kwuo obi ya. Ọwụ nṅomi ka mmadụ na ibe ya ji ebi. Enwe onye wụ saint, enwe onye ị ga-apụta gị si ihe niile onye a mere na ọ machara mma. Both Blord, both very dark man, ihe ha mere adịghị mma. Ya wụrụkwanago maka mmadụ na-eshi mebi onye ahụ ma ihe ọ na-eme, ọ ma ihe ọ na-eme, ọ ghọtacha the damage ọ na-ekeretiri gị, ya gị hụta na o megidere gị, ọ na o kwuru okwu n'okwesịghị ikwu, ọ na ọ kpasara agwa na ụdị n'okwesịghị ka ọ kpasara. Check reactions, because ọ nweta ị ga-esi react automatically, ikpe ahụ ebido mee gịnị, mmanwa gị. Ya wụrụ na iwe onye na-azụ ere, before gị sị mmadụ na o rego oke ọnụ, mara ego ole onye ahụ zụrụ ahịa ahụ rege, n'ihi na ọ bụghị ofu ebe ka a na-azụta ahịa. E nwere ndị na-aga Ọnịcha azụ, nwee ndị na-aga Lagos azụ, nwee ndị ga-aga China azụga, nwee ndị ga-aga Turkey azụga, nwee ndị zụga ka ha from UK, nwee ndị zụga from US, nwee ndị zụga Aba. Otu onye si zụta ka o si ere, ọ ihe jiri ịzụrụ n'elu ịzụrụ n'ala, ọ kọstọma nga na-azụ ahịa ahụ nwee the final say. Okwu ọnụ ọdaba ya lawa, enweghị onye amara aka akpa. Onye na-ere n'azụ na-ere dịka o si zụta, ọzọ nọ n'azụkwanụ ka ọ bara ya. Ọ ihe ji nwee igwe ọnụ
onye bịa sọ wee ego ole ka ị na-ere, enwe ihe akụrụ ntu, ọ dị ya mma ya zụrụ, ọ dịghị ya mma ọ gaghị azụ ya pụọ. Mana ị gaghị ekweta na ikekwe ire gị ekenu cheap in order to make your own move. Gị were business onye ọzọ mmanya isi n'ala zode ya ụkwụ because gịnị, ị nwere one or two ị ga-eji koodu okwu nwe ọfụma. That word na ihe shiri ike na Nigeria is hard. I will not allow you to extort Nigerians. You can't make 170,000 naira on just one phone. This and call ụmụ akwụkwọ ndị ahụ, and the ụmụ akwụkwọ ndị a negate Nigerians well. Onye ọbụla mere understand na things shiri ike present ya matter in that way, automatically achọwala ya ka igwuruba eso nwere enwe ihe wụ yes onye ahụ aghọọla sent, mana okwu ahụ presentation ya o nwere otu ọ dị. N'ihi gịnị? Ebe ị zụrụ awụghị ebe m zụrụ. Anyị ahụghị Blord na China, anyị ahụ ya na nwaanyị China ndị rege ya ahịa, ebe erege ahịa ahụ na ebe a package ke. Ihe m na-akọwa okwu mọwụ both VDM both Blord mere mistake. Mmadụ nwere ike gwa nke ịrụ, gwa nke na-arụ, gwa mana ọ dịra ṅụ ịbịa mee explain. All your explanation ka a ga-eji sizi onye nke a na ihe ikwurikwutekwe n'ọkwa eziokwu. Now na abịa na Nigeria na good number of people nọ into business. Ihe a mege n'ekiti very dark man and Blord. Ọ bụrụ mmadụ abụọ kpọsara ahịa na main market n'ofu ebe, ofu onye mee ya nwanne, VDM mee nebo ya rege ihe ọ na-ere next shop, this type of thing. Ọ ya wụ na mmadụ egbuole ibe ya. And ụnụ ma na Nigeria people like ịkọpị ihe ọbụla ahụrụ n'internet, ka ihe hapụ ịgbapụ so gaa zụta kenye chipa gị onye ịchọzi ire kenye gị ikpewa neighbors ndị rege more than what you want to sell in order to affect their own businesses. Ọ dịghị mma ka ị hapụ ime ihe ị ga-eme gị nwee regret. Mmadụ mekwe na ịṅụ ihe na-ekwesịghị ka eme. Present go your matter well. Hapụzie ndị na-ege ege. When you present your matter well, a ga-ama na yes, ihe onye akwụkwere wee eziokwu, all business. VDM nwere opportunity, o nwere time, o nwere ohere gaa China. Blord wee multi-billionaire, o nwere many businesses ọ na-eme. O nwere ike ọ bụrụ mmadụ zụtara ya, o nwere ike o dire ma mee ka ọ nọghị akpọ China. Anyị ahụghị ya onwe ya na China because ị gaghị eji onye gara China mara market trend, mara complete price. Ndị Chinese ama ihe too much when it concerns to Nigeria. Nigeria major buyer ha nwere. Ha ma ihe ma ị nọ na China ahụ ihe mega na ọ ma na ịbatala and ị ga-ekwe ọnụ. Ọ wụrụ ahịa 1 naira ị ga-azụ ya 1 naira. Mana ị nọrọ here mewe ọda. Ha nwa nọ na AliExpress, ha nọ na Temu, ha nọ everywhere, ha nọ na ihe niile Chinese online apps. Ha ma ihe ha ga-ereshiṅụ, ihe ha ereshiga ma ihe akpọsaga even that app ndị akpọsaga ebe ahụ, some of them ọwụ the market price na Chinese market. So ahịa ọbụla mmadụ na-ere, ọ dịrị ma oreghị ya ebukpo ihe ekpukpo, onye bupụtara ahịa ore ya ebukpo n'imule. Mgbe ọ pụtara ha eche ekweghị ya ọnụ enwe bedru chip onye ahụ ga-azụrụ. Nkọwa ma wụ gịnị? Mee nke ṅụ in your own circle, in your own web. Iburu ahịa ị na-ere, kwuo ego ole ị na-ere ya, market ahịa, gwa people ụdị ahịa ibu. Ọ na ị chọrọ ịma atụ, ị nwere ike mma atụ n'ọkwa ọ na-eghọta ọkwa the same phone Blord na-ere, ọkwa the same ebukwe m ụmụnne m, ọkwa na ị chọrọ ịzụta m zụta m, lekwa ego ole m rege kem. Ị ga-abịa gwawa ha ego ole Blord rege. Ọ ha ma onye na-azụ azụ ga-agakwu ga mara ego ole Blord rege, lụghachi bịa mara ego ole irege ebe ọ sọrọ ha eme gịnị ha zụrụ. Amabe m ihe segere Blord na very dark man, mana ha wụ two adults. Ha nidere call onwe ha to order. Ọkwa na ị na-efolo onye ka ifolo gị. Mee ka ịshọ na unu gaa na comment sections ha na-agụkwa. Some of them ha na-agụ. Ime ka ịshọ enwe ndụmọdụ ị ga-enye data onye ahụ ị na-efolo, onye ahụ your favorite gị enye ya. Ọ bụghị naanị onye yes member, a na-eji onye yes member akwaga mmadụ na ọkụ. Ọhịa m si ma bịa, ọ wụ uche m o, na-ewekwuliwe. Ọhịa m si ma bịa wụnụ nga ha abụọ mere mistake. Dan ịbịa ga were ihe a na 500,000 ga tụnwe n'udu very dark man. Ọ dị necessary. Ga post way na your page. Otago to me, ma ụtọ dị m n'anya, mana o kwesịghị ekwesị. Mmadụ bụ ebubo, somebody strike on you, present your matter well. A lot of people na prison to agba shaka shaka, not because they are guilty, but all lack of quality presentation. I present okwu ọfụma, amara ebe a ga-eti ọ na-enwe onye mere mistake ahụ ya onye ahụ ọ bụrụ onye megide ga nwa na onye a megide sị na ihe okwu eziokwu very dark man mekwere mistake. Ị gara China, this guy gakwa China, ọ ga-akwụ otu esi reshi ya ka o si zụrụ. Fans ya will not see it that na ọ bịara ya start ha or something. Ị kọwara ha mara amara na ihe niile na-eme ha na-ele. And secondly, ọ bụrụ na ịma ihe mmadụ zụrụ ahịa, wepụrụ ya anya. Onwe akaụntụ onye a megere nụ. Ma ịma ihe mmadụ zụrụ ahịa, abịala gị ịsa ahịa ya dị ọnụ.
abịakwa na that word extortion, enweghị onye ọ mara aka akpa wụhụ force. Ọ masị gị gị zụrụ, ma ọ masịghị gị gị lawa. Ọnụ ahịa ị nwere right ikwe ya, ikwe ọdaba gị lawa. Biko ka anyị werekwere n'udo na-emekọrọ ihe a na-eme. Biko ọgụ akarịala. Ụlọ anyị na ya ma manyere ga hit our leaders nye gị. Otu anyị si jide onye ihu na onye azụ n'olu ha danye squeeze anyị hard. Abịa hakwa n'ime onwe anyị ụmụ ruru biznes anyị ga-eji nyere onwe anyị aka. Abịakwa bịa na-agba war. Mmadụ dịka Billord and Very Dark Man ha akarịala ihe ha na-eme. Enye ha allegation, clear yourself. You don't go fighting dirty. Ọ dịghị necessary, ọ dịghị o kwesịghị ekwesị. Ụmụnne m ọhịa m si m abịa matụrụ ọnụ. Udo dịrị ọnụ.